akpata m enyi nna m eze akpata m enyi nwambe isi n'ịkpata onye nwambe isi n'ịkpata onye na-asị ma nịnya debe enyi chebe enyi ọ dịkasị na-akpata m enyi na-asị ma nịnya dube enyi chebe enyi ọ dịkasị na-akpata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na esoghị n'azụ enyi na-aga na esoghị n'azụ na-asị ma nịnya chebe enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị ma nịnya chebe enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na esoghị n'azụ enyi na-aga na esoghị n'azụ gwogwogwo ngwo gwogwogwo ngwo gwogwogwo ngwo gwogwogwo ngwo ige ntị gwogwogwo ngwo ị ga-anụ ka esi wee lee onye isi oche gwogwogwo ngwo ka a na-akpọ chairman gwogwogwo ngwo gwogwogwo ngwo gwogwogwo ngwo nna m eze akpata m enyi nna m eze akpata m enyi nwambe isi n'ịkpata onye nwambe isi n'ịkpata onye na-asị ma nịnya dube enyi chebe enyi ọ dịkasị na-akpata m enyi na-asị ma nịnya dube enyi chebe enyi ọ dịkasị na-akpata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ na-asị ma nịnya chebe enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị ma nịnya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpọta m enyi enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ gwogwogwo ngwo gwogwogwo ngwo gwogwogwo ngwo Adaeze ka di bịakatalụ gwogwogwo ngwo onye enu bịa gwogwogwo ngwo onye a na-ebịa ọjụ gwogwogwo ngwo anụ enu abịa gwogwogwo ngwo anụ a na-abịa ọjụ gwogwogwo ngwo gwogwogwo ngwo gwogwogwo ngwo gwogwogwo ngwo gwogwogwo ngwo gwogwogwo ngwo o wee luo ofu mbọsị nna ya wee kpọọ nya gwogwogwo ngwo eze gwogwogwo ngwo kpọọ nya kpọọ nnie kpọọ nwee ndị ọzọ gwogwogwo ngwo gwogwogwo ngwo wee sị kedu ife kpatara nụ gwogwogwo ngwo gwogwogwo ngwo di nke izizi abịa eju nke igbo abịa eju nke ịta abịa eju nke na-abịa eju gwogwogwo ngwo ya chọkwa ụmụnne niile gwogwogwo ngwo na onye bi esoro juke na-ana nwaanyị adụ gwogwogwo ngwo gwogwogwo ngwo gwogwogwo ngwo gwogwogwo ngwo ọ na-adịkwanụ mma nọkata gwogwogwo ngwo gwogwogwo ngwo onye isi nwụnọ gwogwogwo ngwo ọ bụrụ nna kpọkọ nne kpọkọ ụmụaka gwogwogwo ngwo fa niile agbakọba nwee nzukọ gwogwogwo ngwo onye ọbụla ekwu ebe na-egbu onye ọbụla ekwu
ụmụaka ebe a ka ụmụaka na onwe vazibe na-aghọta onwe va nne a na-aghọta nna na-aghọta ụmụaka ka va nwezili nzukọ ava nwere oge a ka adaeze jibe meghe ọnụ wee sị na onye ọbụla bụ onye ga-anụ ya ọ ga-akpụtarịrị enyi ka ọ ga-abụrụ onwe emume a na-ebe na befe ahụ ka ya rigolo enu enyi anya na-aga ya lee amarụkwe na ya bụ adaeze nna m eze akpata m enyi nna m eze akpata m enyi nwambe eze na-ịkpata onye nwambe eze na-ịkpata onye naanị manụ ya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị manụ ya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ na-asị ma anịnya chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị ma anịnya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ oge na-ekwu ife a niile mbe na onwe ejego okwu nya nwatakịrị nwa achụwa n'ụkwụ elu a mbe na enyi bụ ezigbo anyị mbe wee kulie jebe na be enyi wee je ga-agwa enyi si ala eze ga-agbakwa n'ọfala eze ga-agba ọfala eze sikwu nyazie enyi nọ nge ga-abụ onye isi oche enyi wee si mbe nyapụke n'ife ụkwụ ọzọ ọsịa na eze si ya je ga-ezie na ya ga-agba ọfala na nke ibe enyi ga-abụ onye isi oche ya na mbọsị ị ga-eme ya bụ ife na achọkwa ka m ga-achọ ya achọ nọ nke ga m onye kwụọra ndị ga-abịanụ ọjị enyi ṅụrịchachachasịa maka na ọ na-achọburu ụzọ oge ezigbo elu na be eze nso ka ọ ma na nya ga-enwe ike ji okwu adaeze nụ nna m eze akpata m enyi nna m eze akpata m enyi nwambe isi na-ịkpata onye nwambe isi na-ịkpata onye na-asị ma anịnya chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị ma anịnya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ
na-asị ma anịnya dube enyi chebe enyi ọ dịgasị na-akwata m enyi na-asị ma anịnya dube enyi chebe enyi ọ dịgasị na-akwata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ ka va kparịsịsịara ya bụ nkata bụ mbe na enyi mbe wee naba gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ wee je ga-agwa m eze gbọgbọgbọ ngwọ si ya na mbọsị ya ga-abịa okwu ada ya gbọgbọgbọ ngwọ eze wee si ya nnukwu ife adị ya kwuru gbọgbọgbọ ngwọ ọ sị ya nga ekwusikwana ya ike nga rapụ gbọgbọgbọ ngwọ ya bịazịa ife ya ọfụrụ gbọgbọgbọ ngwọ owelu gbọgbọgbọ ngwọ ka chi mbọsị ya lụzie gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ mbe wee jekwuru enyi gbọgbọgbọ ngwọ tupu o jee na be enyi chi agbagonitasi igo gbọgbọgbọ ngwọ anwụ ekesibego ike gbọgbọgbọ ngwọ enyi si ya mbe kesi ka isi wela abịa kịta gbọgbọgbọ ngwọ ebe nwa sị na ya ga-abụ isi oche ka ọ ga-abụ nya lukwu ọ bụ na ya jere n'oge ka ebe n'ihi na-eme gbọgbọgbọ ngwọ mbe si agba nkịtị na va ga-ejesi ike gbọgbọgbọ ngwọ enyi si ya ngwa ngwa nya kwado ka va jebe ejebe n'otegoli eli ụtụtụ ka ya yisi jikwarịchachachasị ya na-echi ka ọ bịa mbesi ya na ọ bụrụ n'ije gbọgbọgbọ ngwọ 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 ka va na-ejezi n'ụzọ gbọgbọgbọ ngwọ enyi si mbe ya gasibe n'ike na afadem ejesikwa n'ike na fa gafa anọkwa n'ụzọ ebe nwee na-eme ndị mmadụ anasị wee bụrụ ya bụ na ejepụtazi ya bụ ife enyi na fa ekwu gbọgbọgbọ ngwọ mbe wee kpọọ enyi si na ọ ma na ụkwụ nke ya bụ enyi karịrị nke ogologo ọ gakọtara ya na-echetụ ya nwatịntị enyi wee kpọọ mbe si anyị na-echezukwa na ya ga na-agazi ike mbe wee si enyi ya biko ka ya ligolu n'azụ ya nụ enyi wee si ya ga ligo n'azụ ya gị gasị ike ma ọsịsọ ligolu n'azụ ya ka fa jebe ọsịsọ mba amagolu mee ụkwụ tịkọm ka ọ magolu n'azụ enyi o wee kpọọ enyi si ana ọfụgo na ụkwụ etoro ogologo nke ịmago na ya azụ nya bụ enyi biko ka e welu n'elili anyị achị n'aka wee kedo enyi n'onu ka ọ bụrụ ya bụ na nye jide aka wee ligoro n'azụ enyi ka abụọ wee na-aga enyi si ya nke ị na-eme ngị ma ọsịsọ ka ba jebe ejebe n'oge na ba aga mbe wee were ụdọ ọnụ wee kedo enyi n'onu wee ligoro n'azụ enyi nọdụ ala aka na-akpụdebezi be m eze nso mbe wee wenye onu nna m eze akpata m enyi nna m eze akpata m enyi enyi si anyị sị gịnị nwambe isi na ịkpata onye nwambe isi na ịkpata onye mbe si ya mba na-asị ma anịnya chebe enyi ọ dịgasị na akpata m enyi na-asị ma anịnya chebe enyi ọ dịgasị na akpata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ na-asị ma anịnya chebe enyi
ọ dịgasị na-akpọta m enyi na-asị manụ ya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpọta m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ gbọgbọgbọ ngwọ ife a ka enyi dọgidelu ebe ọ na-adọga ije gbogogogogo nke nye ga-abụ n'isi oche chairman gbọgbọgbọ eze mbe weluzie na be eze gbọgbọgbọ ngwọ wee were ụdọ n'oji n'aka wee eze n'aka si ana nke ji wee bịa ịnụ ada anyị nwaanyị gbọgbọgbọ ngwọ ya bụ ndị be anyị gbọgbọgbọ ngwọ unu ga-ama na oyimuduga m ozi na ife ya bụ ị na-edugakwa mmadụ ozi uche ihe dịkwu ya nna m eze akpata m enyi nna m eze akpata m enyi nwambe isi na-ịkpata onye nwambe isi na-ịkpata onye na-asị manụ ya debe enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị manụ ya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi